Yes, I was born blind, actually. I didn't open my eyes at all. And of course, that became a challenge. My parents, tried all that they could to get this baby to see. Everything they tried medically proved abortive, and we had to resort to God, you know. So here is my mom being a prayer warrior. Like she just started praying all of a sudden, started fasting from nowhere. Not like she believed that was going to work, because of course she had tried every other thing. Yeah, she started going to church, started praying, and I eventually opened my eyes. I did, which was such a miracle. The eyes were so red, like blood red. I started to see, and then I remember that my mom, according to her, yeah, she had, promised to give me back to God, if God could help her solve that problem. Yeah, so that was where, that's where church comes in, so she started. Okuno fili ya Chidinma Ekile ebe a now. Unu ga-amanụ Chidinma na nka na-agụba egwu with flavor before na-agụba egwu worldly people. Unu mana o mechazi tọnụzi ya sị na agụbagozi egwu ụka. And ihe a bụ the reason o ji wee gụba egwu ụka na ọ sị na mgbe amụrụ ya na amụrụ ya asa onye isi. Mmi abuli ya gaba ụlọ ọgwụ gagide ụlọ ọgwụ jesie doctors nyechaa ọgwụ enyelu na ọgwụ enwere isi. Before mmi wee baa na chọọchị. Kegide ekpele until ya wee fụba ụzọ. So no ya mechazi ya ji wee sị na ya ga-switch zi back wee woluzie voice ya praise bezie God. Mana o nwere nchọ ka m kwuo tata na vidio adịrọ m asị na God does not heal sickness. Mana ihe m na-ekwu bụ na ndị ọcha na-eme fire aba ahụ na fa na-aga ụlọ ọgwụ na-receive treatment from doctors and the nurses. Mgbe fa na-receive treatment ya, they are also praying that God should please help them and make them to recover. Ọ bụ na fa mecha nwetacha onwe fa pụta na the hospital, fa na-apụta give all thanks to God Almighty, and they will also thank their doctors and their nurses to encourage the doctor to do more next time. Sasa na-eto dike na nke omelu ike adịkwa ịdị na-eme ọzọ, because n'ikwu nke bụ eziokwu na ndị God nyelu the gift of healing and the knowledge to heal bụ ndị doctor fa na ndị nurses, and fa na-alụ ezigbo na our society. They are very very important in the society. Na ọ bụ na iwepụ doctor na nurses na our society, people ga na-anwụ ka ọkụkọ every day. Anyị ga na-anwụ ka anụ nọ n'ọfịa every day. Now abata na Africa, ahụ na aya onye ojii ga na-aga ụlọ ọgwụ a na-enye ya ọgwụ na-aṅụ. Ka ọ na-aṅụ ọgwụ a ka ọ na-aga chọọchị a na-ekpele ya ekpele. Then ọ nwụchazi ọgwụ azi nwetezi onwe ya, ọ pụtazi ime testimony. Ọ na-agwazi gị that no God and his pastors, that na the medicine fail ugia, na the doctors fail ugia, which is very very bad. Ọ bụ na ngwa be a doctor ma ọ na ngwa be a nurse, I'm asking you this question now. Kedu otu ị ga-esi feel na you take care of your patient, make sure na o mechara recover nweta onwe ya, then a pụtazia next Sunday na clip video ebe the same patient is olondo na the testimony na agwazi mba ụwa that no God and his pastor, that na gwa bụ doctor fail. How will you feel? Ọkwụnụ na ọdịrọ mma. So ihe na-ekwu biko ị na-achinye testimony gị na-enye testimony gị ka ọ na-edo anya, because enwere so many people today na-aya ahụ ma ndị amụrụ with blindness, because blindness follow the one na ụdị. O nwere blindness ọ bụ na you can be treated. Ngwa nke ọ bụ na amagwọta ga-agwọta. Blindness dị n'ụdị n'ụdị. O nwere ndị bụ blindness a wepụta ụwa today, ọ bụ na o nwere doctor ga-eme nwunye ya, o nwekwu ya ekpele ga-eme nwunye ya.
so ị pụtara na-enye testimony na ejikwa mụọ gị with blindness, then ị gaa ụlọ ọgwụ nwere ihe emenwu, ọgwụ enye gị bụrụ naanị iyi, then nọ pastọ gịzi bụ ihe ekpeli ji nweta onwe gị. Ọ ga na-emezi ka some people yabaziarụ tomorrow fakaba na church instead of hospital. So biko na na-enye testimony ha, let's also try to appreciate our doctors and our nurses. And it will also encourage the masses to know that not hospital baby and they receive treatment. Remember, I'm not saying that now God ada a heal on the mother, but God heals those through the doctors and the nurses. Can I our testimony now misinform the public? That look one.